bịakwa ka ị nụrụ nke na-eme na Anambra steeti. Ọ bụrụkwa na o nwere nwanne gị na-achọ achọ ma ọ bụ onye nke gị che na ndị ntọrị mmadụ atọrugo n'ofurefu, bịakwa ka ị gbaa tọọchị ebe anụnwa ka ị marụ na oso wee nọrọ ebe anụnwa n'aka ndị ọrụ nchekwaba Soludo kpọtara kafa na-echekwaba Anambra steeti. Nekwa kafa si wee je na-ekpokọsị ndị mmadụ n'ilo wee bịa na-ekpokọ ife anụ imu na ebe a gbachidofe ụzọ. Amaghọ na fa akpụtalụfa ebe fa na-ezu oshi, kafa akpụtalụfa ebe fa na-atọ mmadụ, kafa akpụtalụfa ebe fa na-eme ife ọjọọ. Sọsọ fa ama kafa si wee kpụta mmadụ niile unu na-afụ bịa kpokonye ebe a. Unu ya anụ ka ndị asịrị esi wee kpụrụ fa. Ụfọdụ osere na nwunye fa mụrụ nwa ọfụ na fa ji iweta ife nwa anwụrụ fa ti n'ime moto butefe ebe a. Onwe onye nke si na ọgbatute na ya dị ebe obi ka o goro pịa wọta anwụrụ ya ti n'ime moto bute ya ebe anụnwa. Onwekwe na ife ndị mmadụ ya afụfọzikwa na nke ikpeazụ a bikonu ebe a bụrụkwanụ kọstọdi ndị uwe ojii. Ama m ife bụ ebumnobi fafa ji wee tinyefe ebe a na fa etinyelụfe ebe a ka fa bịa na-ebe elu onwe fa na-akwụfe ụgwọ ka e wee na-ahapụfa. Ife aka Soludo ji wee kpọọ ụlọ ọrụ nekwanụ ndị ntọrị mmadụ ka fa jugasị n'ime ọfịa ma ndị Fulani na-awagharị ebe niile. Ụnụ afọ fa je kpụrụ fa nọ ndị nọkwa n'ihu ya dị fa n'ihu striti fa ndị na-agala onwe fa n'okporo ụzọ. Ọbọkwe na-ejide fa na egbe amakwe na-ejide fa na egbe alejedirio fọbụkwa na-ejidezikwa ọfa na fa ma na-ama na onye fa jide nya na egbe maọbụ onye ejide nya na mma maọbụ ebe a na-ezu oshi. Ama na nke a na ndị polisi ya akpụrụ ya na ndị polisi ya edekwu ya ede si na-ejidere onye a ebe ọ na-atọ mmadụ maọbụ na-eje na kampụ fa jidefa. Ndị nke a ndị polisi na-ede ya ede na ndị nke a na onwekwa ife mfụrụ ede gbasara fa na ebe unu fụrụ kịta anụnwa bụ ebe aha kere fa mmadụ wee jee efe ife onyonyo ka ị bịakwa ka ị gbaa tọọchị. Ọ bụkwa na onwe nwa gị na-achọ achọ ndị abụkwa kerekere ụmụazị amaghọ na-ejidere ndị ebe fa na-aṅụ mkpụrụ mmiri ka ebe fa na-aṅụ nna ibi n'ime ọfịa fa amazụgo ebe fa ti wee kpụkọta fa wee kpojuo ofe ebe unu fụrụ kịta. Onwekwa otu onye Hausa nọ na ya maọbụ onye Fulani mana nke a yi akwa buru anyị adịkwa ka anya ndị Fulani mana ama na ya etinye n'onye a. Ọ bụrụ onye Fulani na ya etinye ebe ndị be anyị nọ na onye ekwefa wee mee ọkwa ife nnọtị ka m wetara unu ka unu bịakwa onyo anya ka ị marụ na o nwere onye ịma n'ime fa ndebe fa na-achọ achọcha na ndị ntọrọ etọrọrụ ma onofugwe ka ị bịakwa ebe anyị okwu ọfụma. Ọ bụkwa na onwe nwanne unu ebe a maọbụ onye ịma ka ijekwakwa ndebe fa na ọnọkwa na kọstọdi ndị ọrụ nchekwaba Soludo. Amakwa nọ n'aka ndị ka anyị ghara ịkpọ ndị ọrụ nchekwaba nke ọga afa na amakwa m nke fa nọ na ya na ndị a ekwughi afa na ya saịdị nke ebe fa nọ bifo ijee n'aka ndị udo ya achị jee n'aka ndị agụ na-eche mba jee n'aka ndị aka odo ama nne ya afụfa na ofu ebe n'ime fa ka hapụkwa unu ka unu gee ife fa kwuru ma nụkwanụ n'ọnụ fa ka o ti wee mee. Ekenekwa m unu. Everybody's talking, nobody's talking. How long una don dey here? Me was 3 days now. Wednesday. How many days? How many days? 3 days. 3 days now. Today make 3 days. Today make how many days? 3 days. Who is the oldest person? The oldest person is up to 1 month. Who is the person? He's inside here. Then the second oldest? 2 weeks. Yeah? 2 weeks. The third oldest? How many days? Wednesday. Wednesday. But those people that were up to 2 weeks and 1 And month, they say that they today is Friday. Yes, sir.